N'akwụkwọ akụkọ dị sọnụ ka anyị hụrụ isi akụkọ a obi erughị ala dị ugbu a dịka ego naira abụrụla ego mpaghara Afrịka kacha akọ onye ụba n'ime ọnwa atọ ugbu a. N'akwụkwọ akụkọ dị sọnụ ka anyị hụrụ isi akụkọ a otu IPOB akọwala sịrịsịrịsịrị ahụ nke na-ekesa na ndị uwe ojii nwụchiri ndị otu ha 150 dịka ogbugbu asị. N'akwụkwọ akụkọ dị sọnụ ka anyị hụrụ isi akụkọ a otu nwaanyị n'ala Aba akwụọla di ya duka n'ihi ịjụ ase gbasara ebubo ime ọyị ya na otu onye ụkọchukwu. N'akwụkwọ akụkọ dị sọnụ ka anyị hụrụ isi akụkọ a Soludo na Abaribe efuola ntụtụta na pati APGA ga-achụpụ Ụzọdịmma pụọ n'obi gọọmenti Douglas. N'akwụkwọ akụkọ dị kebụl ka anyị hụrụ isi akụkọ a ọchịchị etiti agbachiela ọdụ ụgbọelu mba ụwa dị na Lagos iji malite atụmatụ nrụzigharị ya ma kposaa ọrụ ngo Nigerian Air. N'akwụkwọ akụkọ dị kebụl ka anyị hụrụ isi akụkọ a o nweghị onye nwere mmasị ịlụ agha ọbụla nke aka Tinubu kwuru dịka o zipụrụ ndị ụkọchukwu alakụba gaa mba Niger maka mkparịta ụka. N'akwụkwọ akụkọ dị kebụl ka anyị hụrụ isi akụkọ a ụlọikpe kposala akwụkwọ mkpesa nke na-arịọ iweghachite Iyorchia Ayu dịka onye isi oche pati PDP. You don't merit.